onye na-ebia na anya abịakwa osuna adụngụ mmụọ kola mezie memubu na pastor mezie nke anuko mazibe na maja niko mazibe chiko na biko mezie nke anuko mazibe chiko na biko mezie nke anuko mazibe ai memudo we na pastor chiko na biko mezie nna nwoke ọ gịnị na-eme gị since anyị ịnọ na-ahụ na-ekpe ekpere na weze na tego ine njọ na-eme wana mgbali agbalị ejego na nke fada je ma nke pastor je niile nje nke fada ozi pastor nye mekpe mmemme megbudo nwe pastor nye afọ na ataghalị m nje ma nke dibịa je ma aja mbụ aja akwụghalị aka gị mbịa aka nne anabọbụ gị ama m anapụka a na-akpọ aka ọrụ so ke aka ọrụ ị nwere iji ameneji ndụ nke bụ na onwe ị na-eti chukwu na biko ị kwesịrị inwe aka ọrụ ka chukwu sisi na aka ọrụ wee sacha gị ọfụma dibịa gwa m na nna na ego ka na-adara m nọ n'ime ụnụ abịa ekweta na ịgwọ ọgwụ ego igbu mmadụ wee gwa ọgwụ ego inekwu ụlọ ego ayasala ọkwa na agwazite m ihe na-agwa na ọgwụ ya gwa m na agwazite m ihe na-agwa m agwa okenye nwe m agwazite m ihe a na megbudo onwe m ọ gasị abụọ ịgbalụ njem na-agagharị si m n'iru ọdọ eji na-achọ aka ọrụ ihe nwe ụmụ ibe anyị eburukwa na batakwa ọzọ anyị gwabụ ndị ahụrụ na-eche ndị ga-esi n'eluigwe gbadata jiri ama nke si n'igwe wee bịa anyị nwa ka a na-ekwu maka ya Iyon Group of Companies. Iyon na-ekwu maka Eke na Orie na Afọ na Nkwọ, ndị mbụ, ndị ọkpụ, ndị egere na ndị ichie. Iyon na-ekwu maka ihe nna nna anyị ha desara anyị, ka esi azụ ahịa, ka esi ekpe ekpere, ka esi ebi ndụ. Anyị nwa na-represent the Igbo ancestors both in trade and commerce, tradition, culture and education. We rep the Igbo. Ihe anyị ga-ewetara unu n'ụbọchị nke taata bụ ihe gbasara ụmụnne anyị a anyị gosiri unu na ihe onyonyo maka ndị na-ekpe ekpere. Ọkwụrụ na-ekwu si na if you want justice you must come with equity. Ọkwụrụ na-ekwu everyday you say almost on daily basis. Okay, ka anyị kọwaa maka ihe gbasara disi ekpere. Based on ihe onye ọbụla na-ekwu, ị na-ekpe ire, ikpe n'Igbo na-ekwu maka judgment or justice. It's as simple as ABCD. Everybody knows that. So ekpere ị na-ekpe, kedu ihe ị na-ekpere ya? Ịda na ị nwere difficulties you are praying for, or you are asking whatever who you worship, ị na-arịọ ya ka o nyere gị aka, ka o mere gị ihe. But where is the equity? Equity na-ekwu maka aka ọrụ. Kedu aka ọrụ gị? Because ọwụ ịrụsi ọrụ wee buru bịa ahịa, asị a na-ejide nwa egbe n'aka tupu ajụba ma nwaanyị ọ na-erikwe ya. Where is your handwork? Before ejubazie ma a na-ego ma anaghị ego, a ga-ejidegodo egbe wee jụbazie nwaanyị ọ na-eri ma ọ naghị eri. Onye nwere ihe ọ kpọsara ọ sị na tomorrow morning you will receive alert. Ndị mmadụ achị atụba emem. I nweghị ihe ị kpọsara. Onye ebe ka alert ga-esi abịa from which angle? Nwanne anyị nwoke na-ebe akwa na ya ekpeketego jee na nke dibịa mee ihe niile o mere, nwere nothing, no positive. All is normal because there is nothing like that. Ihe a bụ hallucination and illusion. Dịka anyị si kwuo, ikpere ala na-ekwu maka the contract enyere gị. Where is your contract? Anyị kwuru before maka agreement, which is ama igwe. Now anyị na-ekwu maka ikpere ala, which is ikpe ekpere, which is the contract enyere gị. Ke the contract enyere gị,
onye na-enwere ihe obu enweghị ihe ọ na-akwafu because your contract bụ aka ọrụ gị, ihe ị ga-arụ, ihe ị ga-eme. Ọ bụ iwerezie ya bịa asị imetekwere ma imeteghị ya, mana nke a bụ enweghị nke iji, enwere ihe iji. We are just today praying in illusion. Ndị Igbo si ekpere na-enweghị aka ọrụ nwụrụ anwụ n'onwe ya, ekpere na-enweghị ezi ọrụ, ịghọtago? Ọkwa asụsụ na aka ọrụ na ọ bụ ezigbo ọrụ unu na-ekwu everyday. But the problem anyị nwere bụ practice what we preach. Ka anyị practice ya na ihe ahụ anyị na-ekwu everyday. Let us practice it. Ka anyị practice ya. In this life mụ na gị nọ ebe a, this life will judgment is a place of judgment or a place of justice. There is no how God will deprive you of your right or anything, deprive you food, deprive you life. No how. This earth will never ever do that. So anything you have is equal. If you are a tribalist, you will be colonized. If you are a racist, you will be enslaved. If you are chairman of prejudice, you will be marginalized. If you are chairman or chairwoman or chairman of injustice, you will be oppressed. Ka ịhụ ka ọ na-adị, because aka ndị na aka ekpe, enye ndị ebe a, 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 enye ndị ebe a. If you discriminate, you will be persecuted. Period. Once you are tribal bigot, you will be colonized. Anakwa akpete n'ikpe. Ndị Igbo si n'ofu aka rụta mma n'ozu ọha ọnụ. Because ị nwere ike ichere mba, you will be done, a ga-eme gị ya, that will be happen to you. Ihe ọ sọrọ gị kpee na ekpere, as long as na ekpere ahụ enweghị source from equity. Because ịchị ịkpọ nọ nso na call, you must have telephone, number 1. You must have nonso number, number 2. You must have credit in your phone, number 3. So ị nweghị phone, ị nweghị nonso number, ị nweghị credit, ị pụọ n'ilo, ị na-ekpe ekpere. Ị maghị na ekpere to call communication. Man of communication. How do you communicate? How do you communicate? Nne. Kwale omegwu. Because of you are emotional. Bebe a na-ebe akwa, na-agụsị anya mmiri. Nwere ike ahụ enwere ihe ọ bụ. Elo na mụ mewe.